Eguni na chalo ka MSC na na bikonu na woni wa. Eyi mbako. Ike. Ibo kwenu. Yeah. Ibo kwenu. Yeah. Kwesono. Aka mpura di igwe Chioma Ema. Onye isi otu a na-akpọ Sụba Asụsụ Gị Initiative. Ana m ajụ ndị Igbo tata, ọ bụla nwa mgbe ego a na-akpọ ọbụla agụba dị ọkọ. Onye Igbo ga-eji amụta ma wee sị na nwa ya na-asụ asụsụ Igbo. Ọ bụ na ịma asụsụ ga-ejiri mara onye Igbo. Asụsụ Igbo bụ onye Igbo dị ndụ. Ọ bụrụ na nwa na-asụghị Igbo, nwa na-asụghị Igbo, asụsụ Igbo ga-arụ ọrụ. Maka na ya na-aga n'ihu ka o si n'aka tere aka, o wee ruo aka ọzọ, o wee dere ya na-agbapụtara ọkụ. Ọ dị mwute na ihe mba na-eme omenala tata. Mana ụmụaka anyị mụtara amụta ahụhụ nke ebe na-akụ, ha mara aka ndị ka ha ji ama aka ede ha. Ebido tata ote tata wee dịba mma, ọ dịbara gboo. Biko ka anyị chegharịanụ, kụzie mmadụ asụsụ Igbo maka na ọ bụ onye Igbo. Ndewonu. One, I see it.